Kọmishọna okwu gbasara Okpuruochichi ime obodo na echichi dị n'aka na steeti a bụ Chief Tony Collins nwa bụ nwanne agbapego omimiri borehole nke ji ike si n'anyanwụ arụ ọrụ yanakwa ọdụ ụgbọala ọgbara ọhụrụ nke arụrụ n'isi obodo ya bụ Okpuruochichi ime obodo na Nneni nke ọ bụ Maazị Gerard ọzọ bụ onye isi oche nchere oge ya bụ Okpuruochichi ime obodo rụrụ ya bụ mmemme dọchara ndị obodo a nakwa ndị eji okwu ha agba izu sitere na ya bụ Okpuruochichi ime obodo ka Valentine Mbadowa kọchapụrụ gị akụkọ a. Kọmishọna nwa bụ nwanne oge ọ na-agbara ya bụ mmiri nakwa ihe ndị nke a rụgasịrị n'Okpuruochichi kansụl Anaocha, onye isi oche nke kọmitii nchere oge ya bụ kansụl maka ịdị uchu n'ọrụ ya nakwa ichepụta ọmarịcha echiche ya. O kwuru na Okpuruochichi kansụl niile nọ na Anambra steeti bụ nke ewugharịgoro ka ọ na-arụ ọrụ ha dịka o si kwesị n'ihu maka mkpa ndị nọ n'ime obodo. Onye ji ọbụ onye isi oche nke kọmitii nchere oge Okpuruochichi kansụl Anaocha bụ Maazị Ọzọ nọrọ n'oge ahụ kwe nkwa ịga n'ihu ịrụ ọrụ ya otu si kwesị iji kwalite ya bụ ọrụ ọma gọvanọ Soludo na-alụ ime ka Anambra bụrụ ebe ga-adị mma ma bụ nke ga na-aga n'ihu. Maazị Ọzọ gaa n'ihu kelee gọvanọ Soludo maka ọmarịcha ohere ahụ o nyere ya ma kwe nkwa ịgba mbọ karịa otu ọ na-eme maka ọdịmma ndị Anaocha. Ofu onye ji okwu agba izu Okpuruochichi kansụl ahụ bụ Chief Cyril Okoye n'oge na-enye ekele kelere gọvanọ Soludo maka itinye ndị ma ihe ekwe na-akụ n'ọrụ ma kwe ya nkwado ndị Anaocha ọkachasị nke ndị Adaziani. Onye ji ọkwa memba 1 nke Local Government Service Commission bụ Chief Azụike Okoye, onye ji ọkwa onyeisi ndị ụmụ ntorobịa nke otu All Progressive Grand Alliance na Anambra State bụ Dọkịta Tochukwu Obiade, onye ji ọkwa President General nke Adaziani Town Union bụ Barrister Ikechukwu Ezechukwu nakwa ọtụtụ ndị ọzọ bụ ndị nọgasị na ya bụ mmemme. Ndị mpaghara ahụ pụtara n'igwe ma chịrịkwa mmiri ahụ n'obi aṅụrị site na Adaziani. Abụ m Valentine Mbadowa.